gị na ya bi ugbu a abụghị gị, ya bụ ịgwara eziokwu. Nwaanyị ahụ wee sị ya, nna m ukwu, ahụrụ m na ị bụ onye amụma. Nna anyị ha kpọrọ Chineke isi ala n'ugwu a, unu na-ekwu na ebe mmadụ ga-akpọrọ Chineke isi ala bụ naanị na Jerusalem. Jesu zara ya sị, nwaanyị, were ihe m kwuru, oge na-abịa mgbe ahụ mgbe unu na-agaghị agbakwara nna isi ala n'ugwu a ọ bụ na Jerusalem. Unu na-efe ihe unu na-aghọtaghị isi ya na ọ dị ya, ma anyị na-efe onye anyị maara, n'ihi na nzọpụta si n'aka ndị Juu abịa. Ma oge na-abịa, n'ezie ọ bịara abịa, mgbe ndị na-efe Chineke n'ezie ga-agbara ya isi ala n'ime mmụọ na eziokwu. N'ihi ndị na-etu a ka Nna chọrọ ka ha bụrụ ndị na-ekpere ya. Chineke bụ mmụọ, ndị na-efe ya ga-efe ya n'ime mmụọ na eziokwu. Nwaanyị ahụ wee sị ya, ama m na Mesaya, onye a na-akpọ Kristi ma ọ bụ echilechi, na-abịa. Mgbe ọ bịara, ọ ga-akọwara anyị ihe niile. Jesu wee sị ya, mụ onwe m na-agwa gị okwu bụ ya. Ma ọ na-ekwu nke a, ụmụazụ ya wee bata. Ọ tụrụ ha n'anya na ya na nwaanyị ahụ na-akparịta ụka. Ma ọ dịghị onye ọbụla n'ime ha jụrụ ya sị, gịnị ka ị na-achọ n'aka ya, ma ọ bụ gịnị ka gị na ya ji akparịta ụka. Ma nwaanyị ahụ hapụrụ ide mmiri ya, laghachi azụ n'ime obodo, wee gwa ndị bi ebe ahụ sị, bịanụ lee nwoke gwara m ihe niile m mere na ndụ m niile. Onye ma ọ bụ Kristi ahụ? Ha wee si n'obodo ha bịakwute Jesu. Ihe ndị a na-eme, ụmụazụ Jesu rịọrọ ya sị, onye nkụzi, rie n'ihe. Ma Jesu sịrị ha, enwere m nri m na-eri nke unu na-amaghị. Ụmụazụ ya wee jụọ ibe ha sị, ọ dị onye ọbụla wetara ya ihe oriri? Jesu wee zaa ha sị, ihe oriri m bụ ime uche onye zitere m, n'ime ka alụzuo ọrụ ya. Unu na-ekwu sị, ọ fọrọ ọnwa 4 owuwe ihe ubi ruo. Ana m agwa unu lezie anya n'ubi hụ na mkpụrụ akụ n'ubi achawala, na oge owuwe ihe ubi eruola. Onye na-ewe ihe ubi ebidola ala ịnara ụgwọ ọrụ ya na ịchịkọta mkpụrụ maka ndụ ebighị ebi. Ka onye ghara mkpụrụ akụkụ n'ubi soro onye owuwe ihe ubi ṅụrịa ọṅụ, n'ihi na emezuola okwu ndị mmadụ na-ekwu sị, onye ọzọ ghara mkpụrụ akụkụ, onye ọzọ bụ onye owuwe ihe ubi. Ezigara m unu iwe ihe ubi n'ebe unu na-adọgbughị onwe unu n'ọrụ. Ndị ọzọ adọgbuola onwe ha n'ọrụ
ihe unu na-eme ugbu a bụ iri ulu ihe ha lụtara. Ọtụtụ ndị Sameria ndị bi n'obodo ahụ kweere na Jesu site n'akụkọ nwaanyị ahụ kọrọ ha sị, ọ gwara m ihe niile m merela na ndụ m niile. Mgbe ndị Sameria bịakwutere Jesu, ha rịọrọ ya ka ọ nọtụkwuo na be ha. O wee nọ ebe ahụ ụbọchị abụọ. Site n'okwu ọnụ ya, ọtụtụ mmadụ sokwara nweta okwukwe. Ha gwara nwaanyị ahụ sị, ọ bụghịkwa n'ihi ihe kọrọ anyị ka okwukwe anyị dabere, kama anyị ejila ntị anyị nụ, jikwa obi anyị kwere n'eziokwu, onye a bụ onye nzọpụta nke ụwa. Mgbe ha si n'elu ugwu ahụ arịdata, Jesu dọsiri aka na ntị ike sị, unu agwakwala onye ọbụla ihe unu hụrụ ruo mgbe Nwa nke Mmadụ ga-esila ala n'ọnwụ bilie. Ozi ọma nke ose bụrụ ụwa. Ka site ụzọ ọma anyị na-enweta mgbaghara nke njọ. O nwere okwu anyị na-ekwu oge ụfọdụ na-asị, na mbụ ka o bidoro, na mbụ ka o bidoro, na mbụ ka o bidoro, na mbụ ka o bidoro. Amen. Mana ihe ọgụ tata wa akụkọta agbawa ya ife na ụka ọzọ dịka otekwala oge na ụka na-eso enu. O wee bụrụ ya, ụmụnne na Kristi, anyị ezukọkwa n'ọzọ ife Chineke anyị. Ihe anyị ji wee kwe na mbụ ka o bidoro bụ, ọ gbadoro okwu n'ihe ọgụ nke mbụ. Ihe ọgụ nke mbụ, mgbe ndị mmadụ na-asị, onye nwe anyị ọ nọnyere anyị ka ọ bụ na ọ nọnyezili ha anyị? Onye nwe anyị ọ nọnyere anyị ka ọ bụ na ọ nọnyeziri anyị? Anyị fụ na enwere ihe ọgụ nke mbụ, etu ndị mmadụ si wee tamuwe ntamu welu megide ma Chineke ma Moses na ndị ndu ha. Ha wee chefuo ihe niile Chineke mere fa, ọrụ ebube niile Chineke lụrụ iji wee gbapụta fa n'ebe fa nọ n'agbamoro. Ha wee bidozie na-asị ele na ọ kakwala ha mma ịnọ n'ebe ha na-agba oru. Ha wee chefuo. Oge ụfọdụ anyị onwe anyị na-echefu ihe ọma nke Chineke mere anyị. Anyị na-echefu inye Chineke ekele kwesịrị ya maka ọganihu ọma ya n'ebe anyị nọ. So ebe anyị wesị na mbụ ka o bidoro bụ na ihe a ndị a mere na agba ochie, anyị onwe anyị ka na-afụkwudo ihe ahụ n'oge nke anyị echefuo. Iji maatụ, na anyị nọ n'ụlọ ụka anụnwa n'ụbọchị taata bụ nnukwu ọlụ ebube nke Chineke. Na anyị nọ n'ụlọ ụka wee laa wee tete wee bụrụ ụgbọala anyị ma wee bulu anyị ebulu anyị bụ ife Chineke. Ọ bụ nnukwu ihe
iji wee kelee Chineke na anyị dị ndụ n'ala ndị dị ndụ na-agagharị. Ọ bụrụ na anyị jee n'ụlọ ọgwụ dị iche iche, anyị ga-afụ ndị nọ ebe ahụ na-ekpe ekpere biko ka mgbe ya ga-ana wee gagharịbakwa. So ka anyị rapụ na-echefu ihe ọma nke Chineke na-emere anyị, dịka ndị a si wee chefuo etu Chineke si wee mee ka ha gaa ije n'ala gbara nkụ n'etiti mmiri, nye ha mana na ịgba, gbapụtafa n'ebe ha na n'igbo oru na ihe ndị ọzọ dị iche iche nke Chineke melụfa. So mmadụ na-echefu ibi na oge ụfọdụ kwa na mmekọrịta mmadụ n'etiti ibe ya, imesiara mmadụ ihe ọma, o mee gịnị? Oge ụfọdụ o were ihe ọjọọ mee gịnị? Wee kwụọ gị ụgwọ. Kịta anyị nwere ike ị na-ụlọ ndị na-enyo enyo n'eze bụ ndị vileji. Eziokwu ka asị onye na-asị ome gịnị? Ọ nọ na abroad kind of, nọ na town ka ọ na-akpọ ya. Ndị magụnụ, ndị ma na-alụ ugwu ụlọ, ndị ma ebe ị na-efibe isi. Oge ụfọdụ ibunye mmadụ ego mgbe aka na-ebunye ego, ama mma na-ebunyezi kịta. Ibunye ya ego emesizi ime gịnị? Ịkọta ya n'ọgbọ, ma ọ bụkwa na ị ga-akọta nwunye sef. Eji wee sị na ọ bụghị ọnụ eji bute akụ ka eji eme gịnị? Ka eji akwụ. Oke, oge ụfọdụ kwa anụghị akụkọ na ị na-eme travel na ma ọ nwere kosiziwala gụ, inye mmadụ ọlụ gị ka o jide ka ọ na-ka ekesa isi n'oyibo, ka ọ na-akọba gị, ọ na-arụchitere gị. Nweziri ike ejighị n'aka ihe mmadụ eme gịnị? Ahụ nke onye ọzọ. Ihe mmadụ abụrụ nke onye ọzọ. Igbo ji ekwukwasị na ọ bụ mmadụ ka a na-eme gịnị? Mmadụ ka a na-aya. Mmadụ ka a na-aya. So instead of ị na-ajụ ma Chineke ọ nọnyeziri anyị ma ọ nọnyeziri anyị, ihe a ga na-ajụ bụ ndị mmadụ ọ nọnyere Chineke? Ndị mmadụ ọ na-ege ntị ime ihe Chineke chọrọ? Ya nwa bụ obere ozi anyị nwere na nchara uche nke ụbọchị tata, ka anyị si ekene Chineke maka ọganafọ ọma ya niile n'ebe anyị nọ. Eji wee sụọ n'oyibo sị count your blessings, name them one by one. Ya nwere Chineke nọnyere anyị, ya ka ihe ọgụ nke abụọ na ozi ọma na-arụtara anyị aka. Ihe ọgụ nke abụọ na-asa anyị na ibi na mgbe anyị ka nọ na mmehie, na Chineke zitere nwa ya ka ọ nwụọ maka anyị. John 3:16, Chineke fụrụ ụwa n'anya nke ukwuu, nke na o nyere so ofu nwa ya ka onye ọbụla kwere na ya wee nweta ndụ ebighị ebi. Ya na Chineke fụrụ anyị n'anya. Abịakwazi n'ozi ọma na mkparịta ụka dị n'etiti Jesu na nwaanyị Samaria. Jesu na-asa anyị na ya fụrụ anyị n'anya kwa, na ya na-enye anyị mmiri nke ndụ. Kụnye m mmiri ndụ, kụnye m mmiri ndụ, kụnye m mmiri ndụ ka m wee nwee ndụ ọhụụ. Amen. Ọ dị ihe anyị na-ekwe n'ukwe, nye mmiri ndụ ka wee nwee ndụ ọfụ. Site na mkparịta ụka anụnwa, Jesu gwakwara anyị
abụ m achịcha dị ndụ, abụ m achịcha dị ndụ si n'eluigwe bịa. Gwakwa anyị sị na ya bụ ezigbo nwa atụrụ, ezigbo nwa atụrụ. Gwakwa anyị sị abụ m mbilite n'ọnwụ na ndụ, onye ọbụla na-eso m ga-enwe ndụ ebighị ebi. Ya bụ nne na Kristi ka anyị sie n'ike na ọsọ dị nke okwukwe n'ụwa, ọkachasị n'oge Lent n'ụwa, wee marasị ike na Chineke fụrụ anyị n'anya, ka anyị wee jisizi ike ị na-eme ya nwa bụ uche nke Chineke ọ ga-eche na ndụ anyị. Onyenwe anyị nọnyere ụnụ. Ekwe m n'otu Chineke, n'otu Chineke, wee n'ala Nna Chike niile, onye mere eluigwe na ala na ihe niile a pụrụ ịhụ anya na ndị na-apụghị ịhụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa niile. Chineke, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe n'ọdịdị ebighị ebi, ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Chineke nke niile, ọta ahụhụ, ọnwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ ahụ kwuru. Ọ rọgo n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. otu Chineke, Chineke
ekwere m na mmụọ nsọ dị nwe na anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokodo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu Chineke nna dị ike niile. Ala ekwere m na nzukọ nsọ nke dị otu dị nsọ bụrụ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmiri Chukwu maka mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Emem. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala. Amen. ebere nke anyị bụ ndị kwerenụ ụmụnna Kristi, ngwana ka anyị were okwukwe na ntụkwasị obi kọsara Chineke anyị mba anyị dịgasị iche iche. Zitere anyị amara, wụkwasị ya ngọzi. Chineke biko, eze zitere ụmụ gị amara. Zitere anyị amara, wụkwasị ya ngọzi. Chineke biko, zitere anyị amara. Maka ụka Katọlik dị nsọ, ka anyị na-achọ Kristi na mmiri ndụ nke ọ na-enye n'ime sakramenti ga anyị arịọ gị dị nwenụ. Maka ndị ndu obodo na nke mba ụwa, ka ha were amamihe na akọ na uche na-atụ atụmatụ dị mma maka ọdịmma nke obodo, anyị arịọ gị dị nwenụ. Eze biko, nna zitere ụmụ gị amara. Maka ndị anabatara ọhụụ na ndị nọ n'ọzụzụ maka nnabata, ka ha nweta agbamume mgbe ha na-achọ ka ha na Kristi dịkọ n'otu, anyị arịọ gị dị nwenụ. Zitere anyị amata amara gị, wụkwasị ya ngọzi. Eze biko, nna zitere ụmụ gị amara. Maka ndị ọrịa, ndị nọ n'agbata ọnwụ na ndụ, na ndị na-elekọta ha, ka ha nweta agbamume site n'obi ọmịiko na ịhụnanya Jesu, anyị arịọ gị dị nwenụ. Zitere anyị amara, wụkwasị ya ngọzi. Chineke biko, nna. Maka ndị niile gbakọrọ n'oche nri ya dị nsọ, ka obi ha mepee maka ịnụ olu Chukwu, anyị arịọ gị dị nwenụ. Zitere anyị amara, wụkwasị ya ngọzi. Eze biko, nna zitere ụmụ gị amara.
maka ndị niile nwụgoronụ, ọkacha ndị anyị na-echeta na aja Mass tata, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta obi ebere Chineke na ezumike ebe ebe n'ala eze eluigwe. Anyị arịọ gị dị nwenụ. Zitere anyị site amara gị, ụgbasa ya ngọzi eze biko na zitere anyị amara. Ebere ime obi ka anyị ọzụzụ Chineke mba anyị ndị ọzọ dịgasị iche iche n'ime mmụọ anyị. Ihe ndị a niile ka anyị na-ayọ site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị nọrọ anị maka onyinye.
onyinye dị mma, nye onyinye Chineke. Nye onyinye Chineke na nye ya onyinye dị mma, nye onyinye Chineke na Chineke kechara anyị ise no anyị nye ya biko, nye onyinye Chineke. Inye ihe dị mma na ọ ga-enyekwa gị ọzọ biko, nye onyinye Chineke na anyị ebunye ego nye nwanyị iko nke nzọpụta. Nye ya onyinye, nye ya onyinye, ọ ga-enyekwa gị ọzọ, nye onyinye. Something that make me come into your presence. There is something that make me come into your presence. My helper, oh, my helper, oh. There is something that makes me come into your presence. Chineke nna m mere yo eze Jesus, mama dere gị nsara m olele nwa ọma Chineke nna nyere yo eze Jesus, mama dere gị anyị na-ekele gị lee ihe ọma Chineke onye na-enye nwa papa. Mama dere gị lele nwa Chineke nna mere Mose nsara m olele nwa m onye na-enye nwa nyere anyị ọ dị mma na-eme mma Chukwuma nara ekele anyị ya bịa na olele ihe ọma Chineke mma mere anyị eze Jizọs. Mama dere gị anyị na-ekele gị onye na-enye nwa papa. Mama dere ya onye bụla kilie ihe ọma Chinejudo na-eme ọ sị nwa dere nne ya nara ekele anyị ya dana olele ihe ọma ụzụ na-abụ nwa mere anyị ose nwa dere nne Chukwuma nara ekele anyị na-ekele gị. Hey papa asị mama dere ya onye ọma eze Jesus, onye ọma eze Jesus, onye ọma anyị na-ekele gị nna m eze Jesus. Jehova bụ onye ọma, Jehova bụ onye ọma Agụnaje mba bụ onye ọma ikuku ama n'ọnya bụ onye ọma m ọsị nwa dere nne bụ onye ọma ọ bụ m ihe mbụ bụ onye ọma m ụzọ na-akpọ nwa bụ onye ọma m onye
eze Jizọs papa ụwa bụ onye ọma m o papa ụwa bụ onye ọma m abụ na-ebe ire bụ onye ọma m ikuku ama n'anya bụ onye ọma m dike na dị mba bụ onye ọma onye si nwa dere nne bụ onye ọma m okwe esere nwanne m okwe esere ka inye ya ekele ọma okwe esere o mere onye obigbo kpọ onye ngwọrọ gị jee o mere onye agata ime ka inye ya ekele ọma o kwesịrị nwanne m nyanụ ya enye m nyanụ ya onye na-eme mme nwanne m nyanụ ya ose nwa dere nne nwanne m nyanụ ya abụ m ihe mbụ nwanne m nyanụ ya obi ka onye ya ekene ọma nyere ya obi ka onye ya ekene dị mma nyere ya obi ka onye ya ekene ọma nyere ya obi ka onye ya ekene dị mma nyere ya o kwesịrị ka inye ya ekele ọma o kwesịrị okwesịrị ka inye ya ekele ọma nwanne m nyanụ ya ọgọ m nyanụ ya amaka nyanụ ya onye mere mma nyanụ ya ome m nyanụ ya eze m nyanụ ya obi ka onye ya ekele dị mma nyenụ ya obi ka onye ya ekele dị mma nyenụ ya o meworo m ya idea o meworo m ya ihe mmadụ apụghị emere m ihe mmadụ apụghị emere m ogologo ndụ ka eji ma apụghị inye nụ m ịma na ọnwụ n'obe ka ibe ma apụghị ịnwụrụ m ịma na ụtarị ahụ ka ikwu ma apụghị ịnara m nwanne m amara ya nwanne m amara ya o meworo m ya ihe mmadụ apụghị mere m ihe mmadụ apụghị emere m ogologo ndụ nke eji ma apụghị inye nụ m ịma na ọnwụ n'obe nke ibe ma apụghị ịnwụrụ m ịma na ụtarị ahụ nke eji ma apụghị nara m o mewo ya nwanne m amara ya amara togbo bara ụba n'ebe nọ amara togbo bara ụba n'ebe nọ o nwere ihe mere m ji enye ya ekele ọ dịghị ya onye nwanyị pụghị eme ọ dịghị ya
ga-eme ọ dịghị ihe Chineke na-agaghị eme. Nwanne m nyanụ ya ekele ọma nyenụ ya nwanne m nyanụ ya nyenụ ya enyi m nyanụ ya nne m nyanụ ya enyi m nyanụ ya nyanụ nyanụ ya nne m nyanụ ya enyi m nyanụ ya ndị nwe ya enyela m ya ndị nwe ya enyela m onye mara ihe karịrị Chineke riwe ya enyela m ya ịmara ihe karịrị Chineke riwe ya enyela m enugo. Ihe ga-enyela m ya jide akụ ga-enyela m ya n'ụma nwaanyị ga-enyekwala m ihe ọma karịrị Chineke gị jide enyela m ya ịmara ihe karịrị Chineke jide ya enyela m enugo. ndị nwe ya enyela m ya jide nwa ga-enyela m ya n'ụba nwaanyị ga-enyela m were ụlọ ga-enyekwala m ihe ọma karịrị Chineke jide ya enyela m ya ịmara ihe karịrị Chineke jide ya enyela m enụla. Emere m Chimeze emere m Chimeze emere m Chimeze Chimaya gị memeze. Nwanne m emere m Chimeze o wedere m mma emere m Chimeze Chimaya gị memeze. Onye ọbụla mere chi ya eze ọ dịwara ya mma ime chi ya eze chi ga-agha gị megeze. Mee chi ga eze ka ọ dịkwara gị mma ime chi ga eze ọ ga-gị megeze. Zion, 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 Zion. Zion, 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 Zion. Zion, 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 Zion. Zion, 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 Zion. Zion obodo my Zion, Zion, Zion. Zion obodo my anyị ga-eje n'obodo my anyị ga-ahụ n'obodo ma Zion, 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 Zion. Ekpere ekpere nwam ekpe ka mgbaba n'ime ya mgbaba n'ime ya ga m adịrị ya eze ndụ ndere ya si ndụ ga m enwe ndụ n'ime ya nwanne m ga-akọ ọkpa elu ụwa ọ dị mma dị njọ ekpere egwu. Yabana munam ka aja na chubuli ga amasị Chukwu na aji ike niile nara anụ onye nwanyị nara aja n'aka gị nakọtere ebe aha ya maka ọ dị mma nke anyị n'ezigbo nke nzukọ ya dị asọ. Amen. Dị mmanụ Chineke nne ebere anyị na-arịọ ka aja anyị na-ehunyere gị medaa gị obi maka njọ anyị etu isi agbaghara njọ anyị oge anyị na-arịọ gị mekwa ka anyị si etu ahụ na-enwe agụụ ịgbaghara mmadụ ibe anyị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyelu unu welite n'obi elu ka anyị dị nwenu Chineke anyị ekene
o kwesịrị bụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile o nna dị nsọ Chineke jike niile edo ụwa atọ ụwa site na Kristi dị nwere anyị n'ihi na ọ bụ gị nwatiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha wee na-akwadobe n'afọ ọbụla maka nnukwu emume nke Paska ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na n'ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro na mgbe niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu n'ihi nke a anyị na-eso igwe edemama niile nke eluigwe leta ebube gị oge niile na ukwe n'aha sị nna anyị dị nsọ ezie sọ gị na-edeghe dum nsọ anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu di ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha anyị ga-ekele na otito na nwa ya nye ya ụmụazụ ya asị nara m nke arịa enyi unu niile nke bụ ahụ m ka a ga-eduru nye ma aka ụnụ etu akwa kụziri mgbacha nye anyị asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya asị tarala m nke aṅụ ọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ewe gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a kwupụta oge egosikwa mbilite n'oge Kristi
na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'elu gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị gazuru ụwa niile, bịa ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo, bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Tetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ anyị nwere anwụ n'ihe nke ebube gị, biko mere anyị niile ebere. Ka anyị wee soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na dị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya, ịdịkwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa atọ ụwa niile. Ụmụnna, ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na anyị nọ n'eluigwe. Gbaghara anyị mmehie anyị ka anyị si gbara ndị mmehie anyị, ekwana ka anyị kwana nlanye. Zọpụta anyị anyị na-ayọ gị ose ebere na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na nje oge niile. Anyị wee gbarara nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwaanyị Jesu Kristi, nwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye ụnụ. Enyekwana anyị na njọ anyị, kama lekwasị anya n'okwu nke nzukọ gị. Nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo ngosi bụ adịrị unu mgbe niile. Ka anyị nyeta n'onwe anyị ekene nke udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee na-egbochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị agbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Tosta nke bata n'ụlọ m, kwụrọsọ nsọ okwu, bụrụ obi m ga-adịrị. Ka ahụ na ọbụla ka ichekwaba anyị luo na ndụ ebe.
sanctuary, pure and holy, tried and true, with thanksgiving, I'll be a living sanctuary for you. Onye monigwe buela mobweze onye zeligwe buela mobweze nina ọhụrụ n'anya. Mee Jesus bụ nke ihe soro ha mee. Jesus bụ nke ụwa nọ n'ime ya, aga m ahapụ ya, agaghị m ahapụ Jesus. Jesus bụ nke. Achịcha dị ndụ si n'eluigwe bịa, abụ m achịcha dị ndụ dị nwenụ m na-ekwu, achịcha dị ndụ nke si n'eluigwe bịa. Chetakwa onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ n'ezie. Chetakwa
onye riri ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ọkpụ. Behere sọ mmiri ahụ nwa nke mmadụ ṅụkwa ọbara ya, bere sọ mmiri ya nwanne m, mmiri ahụ m ịṅụ ọbara m, ọbara dị oke ọnụ, ị gaghị enwe ndụ n'ime gị. Abụ m achịcha dị ndụ dị nwenu m na-ekwu, achịcha nke si n'eluigwe bịa. Abụ m achịcha na-enye ndụ, achịcha dị ndụ nke si n'eluigwe bịa. Tetakwa onye riri ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ n'ezie. Chetakwa onye riri ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ọkpụ. N'obe ndụ ndụ Jesu Chukwu m, Jesu Chukwu m, Jesu ndụ onye akpọgburu n'obe. Jesu Chukwu m, Jesu Chukwu m, Jesu ndụ onye akpọgburu n'obe. Jesu ndụ onye akpọgburu n'obe, ndụ ndụ Jesu Chukwu m, Jesu Chukwu m, Jesu ndụ onye akpọgburu n'obe. Jesu arama agaghị m achọ gị okwu ọzọ. Jesu ndụ onye akpọgburu n'obe, ndụ ndụ Jesu Chukwu m, Jesu Chukwu m, Jesu ndụ onye akpọgburu n'obe. Jesu ndụ onye akpọgburu n'obe, ndụ ndụ Jesu Chukwu m,
sacha mụ na njọ, Jesu Chukwu m, Jesu ndụ onye akpọgburu n'obe. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, anyị anatara ube nke ndụ ahụ edobela anyị n'eluigwe. Anyị ewelela achịcha nke ndụ lijuo afọ anyị. Ugbu a anyị ka nọ n'ụwa, biko mee ka anyị nwetakwuo na ndụ anyị ulu na mgbanwe nke sakramenti a na-eweta site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ ala maka ịma ọkwa. Oito dịrị ya eso. Biko ka anyị geenụ ntị maka ọkwa ndị dị mkpa. A na-echetakwara anyị maka ndị kwere nkwa nke Together in Mission ka ha gbalịa mezupụta nkwa nke ha kwere. Biko ka anyị gee ntị ọfụma maka otu Lenten and Easter program anyị ga-esi wee dịrị. A ga-enwe nkwupụta confession Monday, March 16th, 2026 by 7 p.m. Palm Sunday, March 29th, 2026, 8 a.m., 10 a.m., and 12 noon. Chrism Mass, Ogadina Cathedral, March 30th, 2026, 7 p.m. Holy Thursday, April 2nd, Mass Gabo, 7 p.m. Good Friday, April 3rd, Station of Cross, Gadi by 1 p.m. After the Station of the Cross, celebration of the Lord's Passion, Geso Chiazo. Again, Station of the Cross by 6:30 p.m. Then celebration of the Lord's Passion, Geso Chikwayazo. Holy Saturday, Easter Vigil Mass, Ogadi by 7 p.m. Easter Sunday, Gabu, April 5th, 2026. Mass Gadi, 8 a.m., 10 a.m., na 12 noon. Ota ka anyị ga-esi wee mee our Lenten and Easter program nke afọ a. Agbasa Mass, ndị youth na young adults ga-enwe rehearsal ha. A na-ayọkwa ka ha people na ha gbasa a ga-enye ha ga-etinye n'afọ. Ikusa nke afọ a 2026 ọ ga-adị na San Antonio, Texas. So a na-ayọ ka onye ọbụla onye chọrọ ịga ya bụ mmemme ka ebido ugbu a bukuwa ma ụgbọelu ma hotel ka o nwee ike wee benatara fa ego. Onwe ndị tata bụ ụbọchị mbụ ha iso anyị na Jamisa. If today is your first time of worshiping with us, please may you stand. Yes. Just continue to stand, please. Continue standing.
Yeah. You all are welcome in Jesus' name. Biko ndị kubara nwa anụ ụka tata ezinụlọ Abiokobe na ihe na-etu na si na ha nwere ha ga-enye onye ọbụla ma agbasa. Then nke ezinụlọ ihe si agbasa ha nwere ihe ha ga-enye ụmụaka ma agbasa. Tata anyị nwere onye duru anyị maasị nke tata bụ nwanne anyị nwoke onye anyị mama nna anyị ukwu Fada Jude ka anyị kụpụrụ ya aka. Oito dịrị Yesu. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsigo ka anyị nabanụ n'udo.